Hello, beautiful family, lovers of good things, lovers of important personnel all over the globe. I bring greetings from a grateful heart. Good morning, good afternoon, and good evening, depending on your time zone. Thank you for your love. Thank you for your support. I just can't thank you enough. So, in this platform, we react to all videos and we give you all the latest updates. In fact, we draw the world closer to your doorstep. So, please watch this video and I will be watching it with you. Don't forget, drop your opinion in the comment section and I'll be right back. ka m hapụgodo IPOB echeghị m na enwere onye nọ na family Mazi Nnamdi Kanu na-aghọtabe na Chikedozie bụ a threat to Mazi Nnamdi Kanu. Echeghị m na enwere but enwe onye ahụ ekwensu kpọọ ya ọkụ because you are enemy to Mazi Nnamdi Kanu, because you kwesịrị ịmata na by now na Chikedozie na DOS ya were a threat to Mazi Nnamdi Kanu. Ka ọ fọkwa Ejiofor onye nwere information niile. Ejiofor dere akwụkwọ eji destroy ya DOS. Ejiofor dere ya. Ejiofor onye nyege Simon Ekpa information o ji na-anyụle mmamịrị elu before. Ejiofor nyere ụmụ nwaanyị highway information eji na-anyụle mmamịrị elu. Ejiofor na onye na-epush Chikedozie o ji na-anyụle mmamịrị elu. Ejiofor onye push gị ịma powerful o ji na-anyụle mmamịrị elu. Ejiofor ebe ọ bụla enwere rebellion Ejiofor na ya. Ejiofor ihe niile ala na-agba aghara. Ejiofor akwanụ hụrụ na ndị mmadụ ga-ejeje hụ Mazi Nnamdi Kanu. Ejiofor ajụ Chikedozie na ebe na-squeeze Mazi Nnamdi Kanu. Mazi Nnamdi Kanu jee ya oji gwa ya ihe ọ ga-eme ya ajụ. Ejiofor nọ na Nigeria. Ndị Mazi Nnamdi Kanu chere ịhụ Ejiofor ajụ. Even last week somebody, a lawyer, chiriji ahụ Mazi Nnamdi Kanu. Ejiofor ajụ no mana na December during Christmas time achiriji ahụ Mazi Nnamdi Kanu. Ejiofor ajụ onwere gbara nne ya. Ejiofor ji Mazi Nnamdi Kanu n'ọrụ. Ejiofor na-eme Mazi Nnamdi Kanu nkọ ya n'ọnụ nụ ga-achọ ebe ọ nọ. Well, ndị ezigbo mmadụ ndị otu ya gara happy eru pụọ ọnụ mbe ala na-agba aghara. Ele ihe mere ni Mazi Nnamdi Kanu ga-asị achọrọ m ịhụ this lawyer, achọrọ m ịhụ this man, achọrọ m ịhụ this man, achọrọ m ịhụ this person, achọrọ m ịhụ this person, achọrọ m ịhụ onye eze, achọrọ m ịhụ onye ahụ gara abịa. Ejiofor ọwụhụ interest ya ka onye ahụ hụ Mazi Nnamdi Kanu. Ọwụhụ interest Ejiofor na interest DSS. Well, agamasị na DSS chụrụ onye ahụ. Ejiofor ga-asị mba. Maybe DSS ga-asị achọghị ka onye hụ Mazi Nnamdi Kanu. So ọ ga-sign ya. Well, I don't want to put this towards DSS. Ka ọ ghara ịsị na ọwụwụ ya. Ejiofor. So Ejiofor na-escrew Mazi Nnamdi Kanu na DSS. Chikedozie na ebe na-eri ụgbakọrọ otele. Echeghị m na ọ nwere onye nọ na family Mazi Nnamdi Kanu na-ama na Ejiofor na Chikedozie na-eri Mazi Nnamdi Kanu ụgbakọrọ otele. Ya enwe na o nwere onye nọ nga ahụ sị na ya ma ekwensu kpọọ ya ọkụ. Ekwensu kpọọ ya ọkụ. It is true. Ejiofor na-eri Mazi Nnamdi Kanu ụgbakọrọ otele na DSS na-egbu ya mma mmiri. Chikedozie na-eri ụgbakọrọ otele na DOS na-egbu ya mma mmiri. They work together. Ala Igbo na-agba aghara. This guy's supposed to be a junior ranking officer in IPOB, but challenging Mazi Nnamdi Kanu. Who the hell is he? That Oshi na Mazi Nnamdi Kanu na-eweta Oshi that they will choose Kehacho. So get a chime here. See, yes. Not the man. Oh, that we are. The DOS is so now. You know, check around that
that Mazi Nnamdi Kanu eji na ọ pụọ na onye ndu gị wuzi Chikedozie na ndị ọzọ. Chineke ala na agba aghara. Mgbe Mazi Nnamdi Kanu ga-apụta DCA n'afọ a, ọkụ ga-anyụ. Ha ga-asị Amagidom ọ ala meghe ka ha daa. Lekwe na ihe Ejiofor na-eme Mazi Nnamdi Kanu. Ma Ejiofor stop be ndị bịara bịa ịhụ Mazi Nnamdi Kanu. Ọ kara ya na 15 times or 10 different individuals. Mazi Nnamdi Kanu chọrọ ịhụ. Ọ sị, I want to see this person. Ejiofor achọrọ m ka ọ na-ebịa ka m hụ ya ka m na-ekwu okwu. Ejiofor ajụ. Jụọ na Ejiofor gịnị mere o ji na-prevent ọ sị na o meghe maka ihi to secure Mazi Nnamdi Kanu. Mazi Nnamdi Kanu is secured. Mazi Nnamdi Kanu sị kpọtara m onye ka m na ya kwuo okwu. Ị maka na ọ nwere onye nọ na IPOB achọrọ m ịkpọ ya aha, achọrọ m itinye na spotlight. Ọ chere ịhụ Mazi Nnamdi Kanu ruo nga ahụ Ejiofor ejegba ndị DSS na onye ewe onye isi ndị IPOB na onye ewe onye isi ndị ESN. Ọ fọrọ ntakịrị ha kpuchiere that guy. Now, Ejiofor on the side of Mazi Nnamdi Kanu on the side of Nigeria. No wonder. Okay, when a case actually may indict. So yana imano scratch my back and scratch yours. Yeni screw you Mazi Nnamdi Kanu. Ebe hana name put a ebe. Ejiofor should step down. Ejiofor were a threat to Mazi Nnamdi Kanu. Akwe premier 1 year ago. Onye na no here. Mekwube na Ejiofor would threat. Ekwuru name 100 times. Onye no lum. Ekwuru me the first month of the rendition. Nse na Ejiofor were a threat. Webuya. Even finally, enyi ye nwoke apụtala si no onye ọjọọ. No onye ọjọọ jọrọ njọ ọjọọ. Enyi ye nwoke si no onye ọjọọ jọrọ njọ ọjọọ. O kwuru ya, ọ ya dere. Chineke ala Igbo na-agba aghara. Onye ya na nwanne ya kwụje nta ahapụ anụ a ga-agba na-agbazikwa nwanne ha. Chikedozie m na-agba ụkwụ Mazi Nnamdi Kanu. Ugbu a owuhu nne ya anya ka ọ na-achụgharị owuhu Kanu nta. O nwere mgbe ọwụ 1 year ago ha na-achụgharị Kanu nta na-achụgharị nne ya anya. Mpụta nsị ya biko wụọ ka ọ nọ together. Ugbu a owuhu Kanu nta na nne ya anya ka ha na-achụ. Ugbu a achụgasị ha Mazi Nnamdi Kanu. That's why Mazi Nnamdi Kanu ji oji to Ejiofor. Sometimes Ejiofor ga-eshi. Sometimes Ejiofor etinye elu n'ose. Sometimes Ejiofor jie Chikedozie asị even Ejiofor nwere ike jie Chikedozie say I don't mind him. Na agbara yo. Do you know that in the beginning that Ejiofor mere ka ụmụ nwanyị highway mata na Mazi Nnamdi Kanu lose his brain. That Mazi Nnamdi Kanu is in the state to make decision. Oh no, gwara. I wish na this guy ya ga-ekwu okwu. Onye Ejiofor gwara ụmụ nwanyị highway na Mazi Nnamdi Kanu nọ in a state of mind to reason. Mazi Nnamdi Kanu is the commander and the supreme leader of the indigenous people of Biafra, not Chikedozie. Chikedozie no under Mazi Nnamdi Kanu. And Chikedozie, this insubordination of Chikedozie, God, the last of it in IPOB. And this thing must be dealt with. For when then I say, hey, na Biafra Gabia this weekend. When I say na Biafra Gabia this only Dibia. Say na Biafra Gabia this weekend. I mean, okay. Also na Mazi Nnamdi Kanu get released on the 23rd or on Monday or Tuesday. Kailemananya. And man na say na Biafra Gabia na this end of this year. So onegida ga-agba ọzọ ka Biafra ga-eji abịa. So Biafra bịa na ele ihe ndị a ga-eme all this sabo niile sabotage ka Mazi Nnamdi Kanu ele ihe a ga-eme. A ga-asị ya ngwanụ laa n'udo
maasị agwụsigo ka a ga-egide ha gbupụ isi. So that means nwere ndị buru ibu anyị ga-egbu egbu because sabo ka nkọ ndị na-asabọtachi Maazị Nnamdi Kanu ana ọkụ Chineke ala na gbaghara Chineke chekwa Maazị Nnamdi Kanu. Ala Igbo na gbaghara ndị iro gbara Maazị Nnamdi Kanu okirikiri, ndị iro gbara ya gburugburu, ndị iro nọ on every side, inside and outside of the family. Ndị iro nọ ya, IPOB one family, so don't say what I didn't say. Ndị iro gbara Maazị Nnamdi Kanu okirikiri, ndị iro gbara ya gburugburu na DOS, ndị iro gbara ya gburugburu na Legal team. Ha na-egbu ya mma mmiri na-eri ya ụgbakọrọtele. Nnyocha na ndị ebuga egwuregwu mgbe ha na-ekwu na Maazị Nnamdi Kanu is in the past. That Maazị Nnamdi Kanu, that ụka ya awụzi ụka gidi because that means they are bastard. If they did not sue Mazi Metusela one headache, that means say that now to go one liver. Oh, one this boy ne deliver popcorn or popcorn ko deliver ko granite. Ya feel here na Maazị Nnamdi Kanu ga-apụta. Ọ ga-ekwu ihe o kwuru. Ejiofor nwe idea na Maazị Nnamdi Kanu ga-apụta. Ọ ga-sabotage ya this way. Chikedoziem feel na Maazị Nnamdi Kanu ga-apụta. Ọ ga-ewepụ onye Maazị Nnamdi Kanu tinye n'ọrụ 1 week ago. Wepụ onye ahụ even chụọ onye ha na IPOB. Chikedoziem ọ ga-eme? No. They felt Ejiofor na-enye ha the idea that Maazị Nnamdi Kanu ga-apụta. As a matter of fact, I have to be honest with you. Let me just be honest with you. Ejiofor domine Maazị Nnamdi Kanu na prison till today. I have to be honest. Ya nwere ewepụrụ Ejiofor bụ m si ewepụ Ejiofor na Maazị Nnamdi Kanu apụtara. Ejiofor ji Maazị Nnamdi Kanu today. That Maazị Nnamdi Kanu ka nọ n'ụlọ nga. Ejiofor. Ejiofor eropu ọnụ mbe. Ihe ọbụla mere Maazị Nnamdi Kanu, you are responsible. Continue na-eri Maazị Nnamdi Kanu ụgbakọrọtele. Na manipulate Maazị Nnamdi Kanu. Continue onye ọ chọrọ ịhụ ga-ajụ. Okay. Let's say, ele ihe mere ni Maazị Nnamdi Kanu sị achọrọ ịhụ onye Ejiofor ajụ. Next week Ejiofor eje meet kwa Maazị Nnamdi Kanu. Maazị Nnamdi Kanu sị achọrọ ịhụ onye Ejiofor ajụ. Ọ gịnị Maazị Nnamdi Kanu sị ya, you are fired. Ejiofor again man ihe iji jide Maazị Nnamdi Kanu. Maazị Nnamdi Kanu just gbaa gị nkịtị na-ele gị, gịnị eji brain ya aṅụ akam. Ihe agba aka. Anyị na nwanyị ndị dibịa. Anyị na even mgbe anyị na-anọ na dibịa anyị na-ahụcha the behind of the pine tapa. Ihe ọrịa ka ihe agba aka. So asị m gị ọwụhụ 4 months ago ka Maazị Nnamdi Kanu sị butere m file ihe niile ịrụrụ. Ihe niile ịrụrụ file niile butere m the file achọrọ m ịhụ ya. Tido butere file. Ọ ka na-eje ahụ Maazị Nnamdi Kanu. Ejiofor kara aka. Ero puono. I'm not saying anything. Ero puono mbe. Continue na-eme Maazị Nnamdi Kanu ihe na-eme. But ero puono nabe. Ọ gị ka a ga-request ya n'aka gị. But ihe m na-ekwu okwu n'ụbọchị taa ka ndụ Maazị Nnamdi Kanu dịrị. Ka ndụ ya dịrị. Iche na ọ bụ ndị asị a na-enye Maazị Nnamdi Kanu ọgwụ. Iche na ọwụhụ Ejiofor na-arụrụ ya. Ọwụhụ Ejiofor gara sị ha ka ha na-abata one by one na ọ chọzighị ka a na-adị 2 people na-abata. Ọwụhụ Ejiofor. Ihe m ga-ekwu ka gbasara nnụ. Ekwu onye m nke m.
ihe mma na awụ Ejiofor ji Mazi Nnamdi Kanu n'ọrụ na DSS, Chikedoziem ji n'ọrụ na DOS. Ha niile, they don't want Mazi Nnamdi Kanu to come out. Akwa ejibu oji ejuru na oji 5-6 times Mazi Nnamdi Kanu chọọ Chikedoziem na enyi ma ga sabotage gị. Ya sị mba na ya trọstụrụ Chikedoziem. Ihe ndị Chikedoziem na-eme ọwụ sabotage. Ihe ọwụ sabotage. Mazi Nnamdi Kanu ji ya oji ajụ. Iwune ke sị, oh, na eji nye Simon Ekpa slot. Na ke hụ a justified thing. What about sit at home? What about ihe ndị ọzọ? What about isi ya? Actually, all of my family. The second month of the rendition, Mazi Nnamdi Kanu si Chikedoziem leave Kanunta alone and then Nayanya. And when ye hammer or hire them, they have nothing to do with all these things. Leave them alone. Or share another thing. No. Already the message. Already the message. Alanabara. Hechipla na anya na-ahụ ihe a na-eme. But the worst part bụ mmadụ na-ebu mmiri a na-ahụ okpurukpu azụ ya. Emechakwa ya were ihe ndị dee na social media. Ị na-sabotage Mazi Nnamdi Kanu. Anyị na-asị na you people are in insubordination. Ị nọkọtakwa ga-ede ụdịrị ihe. Ihe ọwụhụ clearly insubordination. Chikedoziem gara dee this week that ihe niile Mazi Nnamdi Kanu bụ onye Mazi Nnamdi tinye n'ọrụ na ya ewepụla ya na-asa ka n'onye is not enyelu mmamịrị elu. That is, I don't understand the way they reason. Somebody say na ya na-eri oke ya were eze na-ekere ya ụmụaka. You are telling us all the time that Mazi Nnamdi Kanu onye ndu gị. Onye ndu gị ji oji ị ga-eme ya. It's getting late. Alibo na Baharara. There is fire on the mountain. Chikedoziem and his group. Nande na ya na group na DOS. They are a threat to Mazi Nnamdi Kanu. Ejiofor was sabo to Mazi Nnamdi Kanu. He has been sabotaging Mazi Nnamdi Kanu from day one of the rendition. Or day one of the rendition ka nji mata na Ejiofor wee enemy. Ejiofor na ya na nwaanyị na-ekwu okwu on the phone. Mazi ya tie na speaker phone. That day one ka nji mata na Ejiofor ma na Mazi Nnamdi Kanu nọ na Kenya. So if Ejiofor mara na Mazi Nnamdi Kanu nọ na Kenya, elo onye Mazi na Mazi Nnamdi Kanu nọ na Kenya. Well, as the hot ga-ama. So anya Mazi epe mmiri shibha n'opi gbọgara. Ala na gbaghara. Chineke kelele m gị. Chọrọ iji ohere a kelele m Mazi Ejiasi na ndị otu ya. Ndị ọnụnụ be nwanne agbala ọsọ. Ekelele m High Chief Ogbuefi. Ọnụnụ be nwanne agbala ọsọ. Mazi Nnamdi Kanu kwa ụkwara. They will meet the challenge. Mazi High Chief Ogbuefi na ndị otu ya. Ekelele kwenu Barrister Aloy Ejimakor. Ihe ọbụla Mazi Nnamdi Kanu kwuru ka ọ ga-agba anyị. Chineke chekwaa ya. The God of war, Ekwensu kara aka. The God of trickery. Yenye Barrister Ejimakor wisdom and knowledge. Ye chekwaa ya. Ọ mmụọ anyị, mmụọ ala Igbo anyị kara aka. Before ndị ọcha abịa kpọọ ya aha nkịta. To smear the mighty Ekwensu mmụọ na-eje ọgụ na-apụ apụ na-abata abata. Chineke chekwaa na anyị nwere nwaanyị kara aka kajara akaja. Ọnwụ nwaanyị ndị na-kiss the behind of Chikedoziem. Ọ nwere ụmụ nwaanyị ndị Chineke. Ụmụ nwaanyị ndị ha na-eshi crocodile tears that they love Mazi Nnamdi Kanu, but they are kissing the behind of Chikedoziem. Ha na Chikedoziem na-arụ ọrụ, but they claim that they love Mazi Nnamdi Kanu. Chineke lara wara.
Nnamdi Karaka. Oh, no, she doesn't kiss the behind of the enemies of Mazi Nnamdi Kanu. Chineke. Ali Igbo na warara. Goziere anyị Nnamdi chekwere anyị Chineke. Ali Igbo na warara. Ịma na ewepụ Kanu nta. Ọ na Mazi Nnamdi Kanu family collapse on Chineke. Kanu nta wa gada gbachiri ụzọ. Mere eji mebe overthrow Mazi Nnamdi Kanu. Ali Igbo na warara. Ali Igbo na agbaghara. Mazi Nnamdi Kanu were ndị iro gbuo onwe ya okirikiri. Were ndị iro gbuo onwe ya egburumegbu. Ndị iro onye ama mma, onye amapụ. Chikedozie mma ya hapụ Ejiofor ewere ma. Ndị otu ya ewere ma. Onye ọbụla na-ama ya mma n'azụ. Pịakam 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 pịakam. Mazi Nnamdi Kanu ewere ndị iro gbuo onwe ya egburumegbu, gbuo onwe ya okirikiri. Ọ dị ka asị ejemeje ịlụ nwaanyị asị ejile n'aka ebe. Mazi Nnamdi Kanu say I am whiter than white and whiter than snow. Eji were outsiders gbuo onwe ya okirikiri. At the end of the day, among them na DOS. Ọ na-anụ otu nwaanyị, otu mkpụrụ nwaanyị. Ndị are standing. Kwụrụ with Mazi Nnamdi Kanu. Ndị ọzọ amachana ya mma n'azụ. Ndị ọzọ edisapia na ike agwụla ha agbalagala ha. Chineke wetere ne Mazi Nnamdi Kanu nwaanyị kara aka. Nwaanyị kachara akaja. Kara aka dịka nne ya anya. Awunde ne kiss the behind of the enemies. Chineke. Ali Igbo na agbaghara. Ali Igbo na agbaghara. Chineke eziokwu ga-egbu m. Aga m adị ndụ maka ụmụaka Ejiofor n'ala Igbo. Akajara akaja. Ekelene m nọ n'ụbọchị taa. For the best of my knowledge, ihe niile m kwuru taa bụ eziokwu. Ana m asị ndị mbụ ọ bụrụ na enwere ihe m kwuru taa na-adịghị dịka ọ dị misleading, biko ha ebukwala m. But eche m na almost 99% of ihe niile m kwuru bụ otu ihe jitere. Chikedozie m na-ebu Mazi Nnamdi Kanu mma mmiri. Ejiofor who enemy inside the camp from day one to today. So my wonderful family, that brings us to the end of this update. Do well to like the video, share and subscribe. Thank you and bye bye.